Ụmụnne m na ụmụnna m ele ọtọ nọrọ na nhọpụrụchi ọnwa nọ nwe mba nnọ awụchasịala n'ugbo eyi ụmụnne m achọghị m ịtụfu oge ọnụ aga m egbu ihe nnekwu ugbo na nkenke anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwanyị mba nnọ m za ya sị m na enwe ihe ribidere ya ugbo ene ya amaghị otu esi eme onwe ya amakwara ihe ya ga-eme na kele na ọ nyere ya na ya wụ somebody nwere nsọpụrụ for onye ọbụla ya na ya abụọ na ya nwere nsọpụrụ nyere onye ọbụla ya na ya abụọ mega ihe na ya nwere value for family na ya nwere respect for family na ya believe na ihe ọ sọkwara were esemokwu mega n'ime family na egushi ụzọ na a ga-emeji ya na ya na-ahụta onwe ya dịka onye na-enweghị onye ya na-aga ebideli yes na ya na-ahụta onwe tupu ya lụọ nwaanyị na ya filiri na enweghị onye ya na-aga ebideli n'elu ụwa until ya lụọ nwaanyị kpatakwara nọ mgbe ya hụrụ nwunye na ọ were very quiet lady na ọ naghị ekwu oke okwu n'ihi na ya nwa amaghị ekwu yes na ọ dabara ha kelewa ọrụ ka ọ rụrụ naanị ihe ya na ya abụọ nọrọ na relationship tupu ha lụọ na ọ naanị 4 months ha lụọ ka ha lụwakwara lụcha otu mmụọ nwa nwunye ya agbanwe ya agwa ya echenji na nwunye edere dị iche n'ọkọtụkwugide ọkacha ihu ya nọrọ ya na-elese nọkwa ihe ekele ọwụ ele otu esiri nweta onwe ya belugbo ya nọ na ọ ga-abagide mba na enweghị ihe mere mete this woman na ya na ore onwe nsogbu o kwuo ya hapụ ịsha ya na nsogbu ya mechaa jụwa ya sọ ụmụ ote ka ọrụ mgbe ya yege ọ gịnị mere o jiri change like this nwunye ya gwawe na marriage na-echenji ụmụ nwaanyị na ọ otu echiri ha onwe na ewere otu ahụ na ya ka ga-ahụ mmụọ ya gba nkịtị enwe onye agaghị ripọtụ ya wụghị onye na-aga ripọtụ somebody onye ya na-ebi na ihe niile nwunye na-eme ya nwa anwa ga-akosara mme ya na ụmụnne na ha maara ya so onye na-enye nsogbu na ha nwa ga-ebe busowe nwunye ya agha ndị achọghị ụdịrị ha mana ime ihe niile nwunye na-eme agwa ya ndị ka ọzọ na nsogbu anụ na ya ga-edi mana e nwere ka ọ na-eme na-agbagwoju ya anya n'ihi na ya wụhụ somebody chịrị oke enyi ya amaghị ote ndị ọzọ si biri n'ụlọ ha na m juderele ya mba ụwa na o kwesịrị ekwesị nwaanyị ya lụrụ were gba akwụkwọ n'ụlọ ụka gba akwụkwọ na kọt na o kwesịrị ekwesị bifo ya na nwunye enwe mmekọ ya kwụọ ụgwọ na nwunye ya na-agwa ya mgbe niile na ọ wụta ya maara ndị friends ya na di ha shibiri na m juderele biko na ihe n'ugbo na ọ kemgbe 6 months ka nwunye na-achaji ya every time ya na-emeta ya aka na ihe nwunye na-achaji ya na 50,000 ka nwunye na-achaji ya 50,000 naira ya kwụgakwana ihe ya na ọnga ndụ ya nọ na ya ọ bikọsi ya wụ mmadụ and ihe eji na-enye na ọkwa mmiri mmiri sọga n'otu ite dịtin na-enye ya nsogbu nwaanyị mba nnọ kemgbe 6 months na ọ na-awụ because of 50,000 na ya na-enye mgbe ụfọdụ ọ na-emezi ka akwụna nọ na street ụlọ ya onye dị ego taa ka ọ ga-agbagharị wọtọ taa ka ọ ga-arịarị wọta ka ọ ga mgbe ụfọdụ ya file na kekwe o wepụla ihe gbasara ego taa ka ha gwuri ha egwuricha ọ ga-eti ike dee ya na eji 50,000 and ego ahụ na ya ga-enyerịrị ya mmiri anyeghị ego a n'ime ụlọ agaghị ajụ oyi na m juderere ụmụ nwoke ndị ọzọ ma weta ha shipiri na ya na-akọntableti iji 10,000 chọọ olosho onye ga-akwụna na street ma enwe ndị ka ga-acha aja ya bilo and ebido ha le na ebidere na m juderele mba ụwa na wote ha na ụmụ nwoke ibe na wote ha na nwunye ha shibiri enwere kọndishọn nwere ike itinye nwoke ị na-akwụ nwunye ya ụgwọ bifo ya arịgo ya elu ụmụnne m okwekwele kwucha m si enye m fon nọmba nwunye ka m kwere sịkwa m na nwunye na ọma onye mgwụ na ya na ya abụọ na-efolo m mkpọ nwaanyị ibe m si ya madam ya sị nne m ọma ya sị ọ nwaanyị mba nnọ ya sị hei na nwaanyị mba nnọ hei Chineke na-ele eke na ya ma na nwere ihe m kwere bụ na di ya okporo m na ole ka ọ si ya mere m sị ọwụ ya nọ akụ ekwe onye nwere ka o mere agbatawa ụzọ ọrịdị ịma na enwere ka ị mere nwaanyị ọma ya sị gee m ntị ọfụma ọfụma ịhụ na mgbe ụfọdụ enwere ihe ị ga-emebi imekwata ya wụọ problem ihe m na-aga ịgwa ugbo aga m aka ya kpumkpum aga m ele anya n'ihu I don't care ihe m chọrọ nwoke ọ dị mma enwe gị ga-akwagide mmadụ ga-ekwanye gị ga-akwanye gị nwa akwara akwa irigret ihe mere eji kwa nwa akwa in the first place Chinwe gọziri nweta ezigbo nwoke ga-ịgbadezi ụkwụ nga na-emefere n'ihi onye gị na-eme ihe nwere ihwere ife ile na-enweghị ị ga-eme ya ọ ga-ekwupụta na ị ga-eme ya ihe sọrọ na onwe ya ọwụ onye ihwere na ọ ga-ekwupụta na ihe niile na-eme na ọ n'ime ụlọ ka ọ nọ
eshi ọ ga-ekwupụta eshi ị ga-akwapụta ya eji ọsọ ka ị ga-eji achụ ya ma ị ga-achụpụtala ya ọ ga-agbala aha ị ga-regret awụ nwaanyị ibe m onwe otu iji dị ka m jide ama m ihe kpatara ị ga na-eji achaji dị m dịka onye kwụ na streeti kwụ n'ụzọ nwoke lọrọ n'ụgbọ aṅụ ihu gị na-achaji ya kwa ụgwọ before ya emetụ aka gị na-achaji ya 50,000 naira eshi ọ ga-atọpụ ụkwụ pụọ na streeti ahịa wee ebe ọ dị chipa gị ga ebe ahụ ga-azụrụ ịtọ na onwe ntụ ahịa a ga-ekpe gị ọnụ ịdị mma zụrụ gị ma ịdịghị mma ahapụ gị ga-achọ ebe ọ dị ọnụ ala eshi ọ ga-echeki 50,000 naira dịrị ya too much ma ya ahụta ya na ihe ime gị ya dị mma ụtọ ahụtara na ọ dịghị mma ọ jọrọ njọ ya anwa atụgharịa ụkwụ gaa na streeti ga buru olusha ome nwee nwatakịrị nwaanyị ga-asọpụrụ ya dewere ya na-respect enye ya ihe ọ chọrọ ị ga-agbacha oto n'ihu ya and enweghị ebe gị na ya gara ikpe ya ewepụta ọnụ na ị na-achaji ya ego before ya emetụ aka ikpe ga-ebugodo ụzọ mmanwụ ụfọdụ ụmụ nwoke na-eji ihe a ewela nwunye ha ihe nọ n'ime marriage ọwụghị enyi ele ya ole ihe iji aka achaji dị ichi na ya ego gị na ya ego silekwa ihe iji ego eme mana ịsọ ga-enye ya kwa ụgwọ ma na-emetụ aka ama m ihe imego onwe gị ịkpọsara onwe gị dịka ahịa n'ime ụlọ gị chọọ ka onye kwesịrị ịpa nka gold kwe gị ọnụ ka aluminium ihe ahụ ị chọga gị chọta ị ga-alaiki ya dozie ụlọ gị mejie ụlọ gị one thing with ndị a na-ekwu okwu ihe gba ha kpem fee ha n'azụ o fechana ihe mebie o mebiele kwanyere onwe gị ugwu mejie ụlọ gị ji aka gị chọpụta dị na-eji enwere ndị chege na-eji gaa ghore ya ka ụdara fechaa ya sachaa ya ka ọma mekwa ya raa ya weta ịhụnanya kpachapụ anya gị mejie ụlọ gị aga m ekwu ya ọsọ m izu gị ochi ọsọ ya gbara na-eji naanị ihe na ugbo ihe ọ sụrụ ị ga-eri n'ahụ gị esịkwanụ mba bikọs ọkwụ ga-agwụ ụgwọ na ị ga wee nye ị ga-enye mgbe ọ sọrọ gị ọ wụtakwa otu nchụpụ ahụ gị sọsị ide na ịchọpụta ya eji otu ụbọchị ị ga-achọ onye ga-akọsara ihe mere na mana bidokwe from ka ị mere ya sị m nwaanyị mba nọ m eweli iwe na ya anọ na ihe m kwuru na ya emeghị for fun na ọ bụ eziokwu na ihe emeghị ya ekwesịghị ime mana ya ga-akwụsị aga m egbetere ya ọsọ m gbetere ya ụmụ ụwa aga m agbetakwa ka m dọkwa ndị mege ihe na ime ka ọdụ gị onwe nwekwa ka ịkpachapụ anya gị aga m ekwupụta n'ihi na ana m akpụ aha mana ọ dị mkpa ka m kwupụta ya sị m nsogbu anụ anyị chịa mkpeghachi di ya rịọwa ya sọsọ ọ ga-akwụsị ya biko nna m emekwala ka ị ga-emecha gị regret ya werekwe nsọpụrụ ahụ ịhụnanya ahụ ị nwere for the family were ya na-aga enwe onye wụ sent ọ wụ ije marriage aka ewetara a na-arịa gbaje a na-akpakwazeje a na-emekwaje a na-emeja just a na-emuvuje on ụbọchị na-aga ụfọdụ ihe ndị a ga-emecha wụ ihe akụkọ ọsị ya ga-akwụsị ya ọsị ya akwụsị na in fact aga m alakịkwa ka ụnụ nọrọ otu ụnụ si n'ọkwa nwanne m ọhịa ọsị m ga-agbotere ọnụ and as a matter of fact ọ wụ naanị this man na-abịa akọsara m destiny nwene ma ndị ka na-ala bekee kọsatọrọ m ihe dị otu a na nwunye ha wee iwe na a na-achaji ha before emetụ ha aka amametụ ụmụ nwaanyị si rute na steji ugbu a nwaanyị nọ na marriage mana otu ọbụla o shedere ịwụrụ nwaanyị na-eme ya ihe m nwere ịgwa nwe otu ụbọchị ị ga-elele anya n'elu ihe hụrụ hụshi ya mara ma emeji ime ụlọ ọ nga ọ hara m n'ọnụ udo dịrị ụnụ